Today we are going to learn numbers in Igbo language. Numbers in Igbo language. What are numbers in Igbo language? Ọnụ ọgụgụ. Numbers bụ ọnụ ọgụgụ. In English, numbers. In Igbo, ọnụ ọgụgụ. Ndewo nwati, kedu ka ị mere? Kedu ka ị mere? Eji m n'aka na ahụ siri gị ike. N'ụbọchị taa, today, m ga-akụziri gị etu esi agụ ọnụọgụgụ n'Igbo. I will teach you how to learn numbers in Igbo language. Ị bụrụ nwata Igbo sụba asụsụ Igbo, Igbo amaka, Igbo amaka. Ndewo. Welcome back to this channel. If today is your first time of seeing this video, what are you waiting for? You need to learn Igbo language to preserve our culture. Igbo amaka, Igbo amaka. Mbịakwa ụwa ọzọ m ga-abụ onye Igbo. Ndewo nwanne m. Ụbọchị taa nna gwa gị 1 otu. 1 n'Igbo bụ otu. 1 otu. 1 otu. 2 abụọ. 2 abụọ. 2 abụọ. 3 atọ. 3 atọ. 3 atọ. 4 anọ. 4 anọ. 4 anọ. 5 ise. 5 ise. Ị na-aghọtakwa ihe m na-ekwu? 5 ise. Ka anyị bidokwa ya n'isi ọzọ ka ị ga-aghọtacha ihe m na-ekwu ọfụma. 1 otu. 1 otu. 2 abụọ. 2 abụọ. 3 atọ. 3 atọ. 3 atọ. 4 anọ. 4 anọ. 4 anọ. 5 ise. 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 5 ise. Nwanne m, ị na-aghọtakwa ihe m na-ekwu? Jụọ m ajụjụ ọ bụ na ịghọtaghị ya. Go to my comment section and comment if you're not following me. I will put you through. I'm here for you to learn Igbo language. Ọnụọgụgụ n'Igbo. Numbers in Igbo language. Numbers in Igbo language. Nke atọ m, Igbo amaka. Otu, ofu. Otu, ofu. That is 1, otu. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 5 ise. Ngwa, anyị agụgo 1 to 5. That is number 1 to number 5. Anyị agụgo site na otu wee ruo na ise. Eji m n'aka na ị na-aghọta ihe m na-ekwu na ị na-esonye m. Ngwa, ka anyị gụọ 6 wee ruo na 10. 6 to 10. Ka anyị mụọ 6 to 10. Ebe a ka anyị ga-ejedebe n'ụbọchị taa. 6 to 10. Eji m n'aka na ị na-esonye m. That is 6 wee ruo na 10. Ngwa ka anyị kwuo ya. 6 6 6 6 6 6 7
asaa, 7 asaa, 7 asaa, 8 asatọ, 8 asatọ, 8 asatọ, 9 itoolu, 9 itoolu, 9 itoolu, 10 iri, 10 iri. Nwanne m na-aghọtakwa ihe m na-ekwu. Ekwugo m, ọ bụrụ na ị da aghọta, if you're not understanding me, go to the comment section and draw me. I will attend to you personally. Ekwu m na anyị na-agụ 6 to 10, that is isii wee ruo na iri. 6 to 10, isii wee ruo na iri. And I said 6 is isii. 6 bụ isii. 7 is asaa. 7 asaa. 8 asatọ. 8 asatọ. 9 itoolu. 9 itoolu. 9 itoolu. 10 iri. 10 iri. Ọkwa ị na-aghọta? Ama m na ị na-esonye ịmụ akwụkwọ ezigbote onye Igbo. You're very intelligent. I know you're following me. So let's recap it again, starting from 1 to 10. 1 to 10. You understand it after this, watching this video. Go through it over and over again. In the next 24 hours, you will learn 1 to 10. So let's start all over again from 1. 1 otu. 1 otu. 2 abụọ. 2 abụọ. 3 atọ. 3 atọ. 4 anọ. 4 anọ. 4 anọ. 5 ise. 5 ise. 5 ise. Ọkwa ịmụta gị a 1 to 5. 5 ise. Ndewo nwanne m, ị na-agbanye. Ka anyị gụzie 6 to 10. Let's read 6 to 10. 6 to 10, that is isii wee ruo na iri. Isii. 6. 6 isii. 6 isii. 6 isii. 7 asaa. 7 asaa. 8 asatọ. 8 asatọ. 8 asatọ. 8 asatọ. 9 itoolu. Itoolu. 9 itoolu. 10 iri. 10 iri. Nwanne m, ọkwa ịghọtara ihe m na-ekwu? Ama m na ị na-esonye m. Daalụ ezigbo onye Igbo. Very soon you will learn it perfectly. So go through this our lesson today and see how far you will learn it. If you have questions, drop them in the comment section. I will attend to it. It is easy to learn Igbo language with Ade Igbo. Ezigbo nwanne m, daalụ. Keep watching this channel. Keep watching this channel. Subscribe. Let's learn Igbo together. It is easy. Let's learn Igbo language together. Daalụ nwanne m. Ka ọ dị na mgbe ọzọ.